Ọ dị mma nke a bụ eziokwu unu mara na ọ na-abụ ọkụ ma ha elekere 5:30 kwa ụbọchị Tọzdee niile ndị EEDC ewere oche n'ịkọwara anyị mgbe ha na-agba ifu na ọkụ na-enwu n'ala Igbo. Tata okwu gbara ọkpụrụkpụ maka ndị omekome, ndị ji awụọ, ndị isi agba okwu, ndị na-ekwere ọrụ ha na-abụghị, ụfọdụ ma ha dịka ndị South, ụfọdụ wee ike si na ọ bụ ha na-eji afa ndị ọzọ alụ ọrụ ebe ha na-anaghị alụ, na-akapụ ndị mmadụ ego, na-emebigasị ụmụ ihe dị iche iche, na-emebi afa ndị EEDC. Ọ bụ ya bụ isiokwu ya n'ụbọchị taa. Mbọ ndị EEDC na-agba ifu na ụdị ndị a na ha si n'ala anyị wee pụọ ka ndị Igbo webe ọkụ, maka na EEDC bụ ife ala Igbo, ha na-eyi ife. Path ya bụ Patience Ezeagụ bụ o si na ngalaba ndị na-agbasa ozi na ụlọọrụ EEDC. Ya ọ ga na-akọwara anyị mbọ ọ na-agba ịfụ na mbọ ndị EEDC na-agba ịfụ na anyị na-ewe ọkụ. Cheta na ewe oge ọ ga-elu anyị agbapụ ekwentị mmadụ one na one wee jụọ ajụjụ. Ma ada anyị kelee ndị Igbo. Igbo bụ Igbo, ndị ọma njem ọnụ, ekene m ụnụ n'aha EEDC ka m ji wee nọdụ ebe a. Anyị na-ebunye ụnụ okpe ekene ndị na-awụ kwa Tọzdee ọbụla ha agbanye igwe ha ji ege ihe a na-ekwu na wee na-ege anyị. Ọ dịrị izi, anyị na-ekene ụnụ, ma ndị na-akpọ eto anyị na ijisi ike, ma ndị na-akpọ enye kọmplenti, anyị na-anabatacha ha niile. Ndị ewonu ma ndị enweghị ike ịkpọ maka na a na-azọ ya bụ ihe azọ nke onye kụbatara aza. Anyị na-ekenecha unu niile, ma ndị na-ege anyị ntị n'ụlọ ugbu a, anyị na-ekene unu. Ndị ewonu unu mere anyị ji nọdụ ka na-aza EEDC. Anyị na-ekene unu na nkwado unu. Ndị anaghị akwado anyị, anyị na-arịọkwa biko kwado na anyị ka ọ dị mma, maka EEDC bụ nke anyị. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ndị ewonu. Ọ dị mma. Isiokwu anyị bụ na-ewe ndị na-aga n'obodo ha na-ana afa, jiri afọ unu alụ ọrụ dị iche iche. Ụfọdụ ejiri afọ unu na-egbubi ọkụ. Ndị bekee na-akpọ ha South, na ha bụ ndị omekome, ndị mpụ, ndị na-eme arụ dị iche iche. Kedu mgbe unu na-agba ifu na ụdị ndị a na achụpụrụ ha, maka na ha na-emebi afọ unu nke ukwuu? Ndewo. Mgbe anyị na-agba ịhụ na ya bụ ihe na ndị ahịa anyị ghọtara ihe na-eme, maka ọha bụ ndị a na-aghọgbu, na ha ghọtara ihe na-eme. Ofu n'ime mgbe anwa bụ otu a nnọkịta na-ekwu ka ọha na eze nọrọ. Nwụkwara ihe a na-akpọchakwa neighborhood meeting. Anyị na-enwe anyị bịa na neighborhood, anyị bịa gwa ha okwu, bịakwa na redio, na-eje n'ogbe ya na-eje n'ogbe akọwatara ha. Ndị nwe vigilante anyị agwa ha, ndị eze ọdịnala, ndị igwe anyị akọwatara ha, ndị PGs anyị agwa ha ka ha gwazikwa ndị obodo ha ma ha nwee n'ọgbakọ dị iche iche ha na-enwe. Ndị a na-akpọkwa ndị electricity committee, anyị na-akọwatakwara ha na-ekwu ihe na-eme. Ya bụ ihe jọgburu ngwere si gbuo nkapụ, maka na onweghị onye ọ ga-abụ ana betenama ọ na-ahụ efi. Ịbịa na EEDC, anyị nwere ndị na-alụ n'anya ọrụ, mana times anyị lụsịa, ndị omekome a abịa bido n'ebe a kwụsịrị lụrụ jebekwa. Kịta ọ na ha akụ, ọ na ha afọ obere ka ọ kwụọ elekere 6. Ọ fọrọ kekeme 25. Ị na-anya kịta ndị ụlọ ọrụ anyị emechigo, onye ọbụla anabago be ya. Ndị ka nọ na field arụ ọrụ, ha ga na-abịa, ha ọfọ obere abịachi ọrụ ha ji maka tata naba. Ị na-ana n'ogbe ị na-afụzi ha ekonyewego ọkụ. Ndị omekome ụfọdụ abụrụ ndị na-abịa ekonyere ha. Ndị nke ụlọ ọrụ unu kobu maka na ha ji ụgwọ. Ndị ekopụrụ maka ndị ọzọ esi n'azụ bịazara afa konyere ha ọkụ, nara ha ego tinye n'akpa. Akpa ha bụ ihe ka ha mkpa. Mgbe ndị ọrịa ya bịazi asị gị mama onyinye agha ọsọ nwa nkwọ onye ọfisi unu na ọhịa bịara ya ka onye nara ego, na ọ sị na ama mbịazi gbubi ọkụ ọzọ n'ebe ha kwụgoro ụgwọ. Kedu onye bụ nwa nkwọ? Ego ole ka ị nyere ya? Kedu na akaụntụ ịkwụnye? Na ọ na-ara ha n'aka. Ya bụ ihe ajọka. Ọzọkwa ifu ndị omekome chijie, maka ha amago ka transfọma si arụ ọrụ, ọrụ ebe a na-eme eke ọkụ.
amara na tata n'abalị tata nọ ndị mpaghara aka nri ga-enwe ọkụ tata ndị omekome ahụ maka ha amago ka ya bụ ihe si aga ha banye n'ụlọ transfọma banye ebe transfọma na-adị a na-akpọ substation jee kogharịa ọkụ anwa ka onye ya saịdị anwa ka ọ na-efevọ ha abịazie ndị ọrụ ya na-asị kedu ihe bụ na mpaghara nwere ọkụ tata kwa kwesịrị inwe ha nwekwa ọkụ kedu ihe unu ji eme ya atanso mgbe ụfọdụ ị ga-anụ akụkụ ebe anụnwa na o nwere ndị na-eme achịcha oyibo bred nọcha n'ogbe n'ọha maka anyị na-efevọ na ha na-enye anyị bribe anyị bịazi anyị na-enye ha ọkụ kwa abalị ka ha wee nwee ike na-emepụta achịcha ha na-eme so many allegations and accusations. Eche na ọ bụghị ndị unu chụrụ n'ọrụ na-eme ụdị ihe maka na ọ bụ ndị mara nwa ndị anyị chụrụ n'ọrụ so na touts and ị na-ajụ kedu ihe anyị na-eme a ga-eji wee kwụsị ihe dị otu a ọha na eze aha n'afọ ha ndị ogbe ahụ maka na dịka nsikwu chi ejirego anyị anabago onweghị mgbe anyị ga-aghọ eje nchichi wee amụsụ so ọrụ ahụ rukwa onye si ji ụtụtụ wee rigogide elu na-ekozi ọkụ na-arụ transfọma na-arụ ihe niile na-adọrọ anyị na-eme ihe niile chiji ọ ga ha anaje zuo ike mmadụ ka anyị bụ chiji ahụ ọ ga-amụkwa anya na-aga ogbe n'ogbe ka ọ mara ndị na-ezu ori ọkụ ka ọ mara ndị na-eme nke ya adịghị mma so ndị ogbe ọrụ dịarụ ndị obodo isi anyị na-ekwe ndị na-eme ihe a mana ha na-asị ebe bụ na ọkụ ka ha chọrọ mana ọha ka ọ na-efevọ so ndị ahụ ọ na-efevọ ama nkwu n'okwu nọ ndị ahụ ọ na-enyezi nsogbu bụ ndị ga na-asụ na anyị nwa na-eme ya anyị sị na ọ bụghị anyị na-eme ya nyere na anyị aka ka enwude ụdị ndị na-eme ihe ha bụ ndị omekome akarị ọha bụ touts mgbe ụfọdụ anyị si ha kịta na mita bụ free mita bụ free kịta oge agago mgbe a na-ere mita ere kịta federal gọọmenti si kemgbe ahọ gara aga ebe Ember Month ahọ gara aga ka ngwụcha afọ gara aga ka o bidoro eweta atụmatụ ihe a na-akpọ National Mass Metering Program all free federal gọọmenti bụ ihe weta ya bụ atụmatụ were sponsored by Central Bank of Nigeria ha weta the money wee sponsor this metering exercise na-aga n'iru kịta ego ekwesịghị igbochi mmadụ ekwesịghị igbochi mmadụ amaghị m na ịnụbeghị ya mita bụ free anyị bidoro ya kemgbe Febụwarị ka anyị bidoro anyị hazicha wee bido nke anyị so mita bụ free kịta a na-ebunye ya n'ikem ọkwụrụ na-anụ ya igbochi mita bụ free mana ị ga-afụkwa dịka ndị omekome ahụ anyị na-ekwu ị ga-afụ ndị ga-abịasị gị na a na-ana 20 na o nwere onye bịara n'ogbe ha bịa n'ivin na o jicha ID kaadị ndị EEDC onwe ihe anaghị efe ekizi o nwere onye ga-ejeje mechaa ya onwe sef ihe mụnwa wee jee ebe ọ banye ebe ọ chọrọ ịbanye ọ bụghị eziokwu so ndị omekome karịrị ikekwe ọpụta si gị na ya bụ onye EEDC na sị na ya ada na unu chọọ mita ngwanụ of 6 flats unu ga-eweta 15,000 before tupu ọ na-eru ofu izu ụka abịadonyela unu mita na ndị isi ekwugo n'ọya ka ha si ka bịa chekicha n'ọya ka e nyere icheki ụgba ọbanye na nke ọzọ ihe a chọkwara ịbịa gwa unu na mita dị kịta dịkwa obughọkwa ibu o pelu mpe ọkwa ime ngwa ngwa imeghala ọdachi ị na-egbukwa oge ọkwa kemgbe aha ọzọ ka a ga-ebutezi mita ọzọ ka isorukwa wee nwere nka ihe niile abụ ka emegene ego ma ụfọdụ ga-abịakwa na mitin nnọkọ anyị na ndị kọstọmas anyị na-anọkọ kwuo na anara ya ego anyị bịaketezie ya nso si ya biko nna kedu afọ onye nara gị ego a kedu ka isi wee kwụọ ya ụgwọ sị gị na ya achọghị ịchụ mmadụ n'ọrụ so anyị na-eme onwe anyị so ya ka anyị na-ekwu ibe anyị na-ayọ ndị ahịa anyị maka anyị na-adịsị nyere EEDC aka iji nyere gị aka so ọ bụrụ na ịfụ ihe ndị a gbachiri nkịtị ọma nyekwuru gị aka gị nwa na onwe gị maka na ọ ga na-emebikwa ihe ọ ga na-emebi ihe ma onye ahụ mechaa gị omee ya onye ọzọ merie na-aga ma nkwụsị akwụsị ọ bụrụ ndị a na-eje na transfọma eje afịa aka ha niile bụ tout na-eje afịa aka ka enye ndị ọkụ ka ikekwe ha zarị na ha bụ ndị EEDC ọ ga-weta ego ka abalị ọbụla enye gị ọkụ iwere na awụmọzọ dị n'ihe ya bụ na ego a niile bụ ntụfuko ya na-etufu ihe ya mesikwara ọkwụ ụgwọ o kwesịrị ịkwụ chinyekwa ụgwọ ya nwa akwụkwọ ọghọm ka ọ dị ya maka na ọ na-ebu awọm ejikwacha ya n'isi ịkwụ tụfucha bribe niile ahụ ofu ụbọchị emegene ọkwụọ ya ịkwụọ ya
ba ịkwụọ ya na ị na-akwụzi ya ị na-akwụ ya na mwute as a company anyị nwa bụ EEDC ọ na-emerụ anyị arụ ya bụ ihe maka na ego kwesịrị ịbata na akpa anyị bụzi ihe na-aba na akpa ndị ọzọ ọnwa gwụ ma onye rụcha ụlọ kama ọ ga-abịa na EEDC bịa mee gịnị bịa debanye afa were fọm filie fọm 74 for new connection tupu ọ rụchaa ụlọ aha ndị akara oghori anụnwa akpụkidebego nso ọga aka ekwenyekwe n'ọkụ a ma ọnwụ na-ebịa ha na EEDC asị ifo bụ onye EEDC mgbe iwe sizi ka eke unu si emedo ọ sịgị na ọ dị egbo ọ da-eri ego just weta 10,000 ka eje wetara gị fọm ewetakwa fake fọm gosi gị den iweta nka emechaa ekwenyere gị ọkụ ozugbo ị na-eyi ụzọ onye ọbụla bịakwute gị akụkwa nọnsens egwụkọ na ọka anyị si na ahịa kwọta ya nwa ọrụ anyị ka anyị nwa ka ọ dị n'aka onye ahụ ọ ga-amakwanụ ọ gaghị ajụkwa na-ese ya bụ gbaa mbọ aka onye ọbụla nabatabeghị na-akọju gị anya ihe ọbụla edoghọ gị anya jee n'ụlọ ọrụ EEDC ọ ịkpọ anyị n'ekwentị mana ihe mere bụ ụfọdụ ga na-eme ya enjoy na-eme gịnị na-eche na ha betara ya ego mana na-eche na ebetere ya ego ọ dị gị ma ha kwukatazi anya mbọchị ahụ fụaziri ha ụfụ ha bịazie n'ọfịs ka ha maragodi iwe fụzie na ihe niile abụ wayo ka e gwuru ha ebido n'isi ihe ha kwesịrị ime na mbụ ụfọdụ kwa onwe ya nwekwara ike ụfọdụ ọ bụrụkwa ndị ọrụ anyị na-eme ya maka anyị nwekwara internal routes ndị ga na-arụkwa ya onwe ha ebe ọ dịghọ ị na-arụ ire na akpa kọmpanị rụrụ na akpa gị ikekwa ọ bụrụ maketa na-akọva ogbe gị ọ bịakwa ọ kapchọọ ndị asị ha kapchọọ ọfụrụ ndị enwebeghị biel ọ kapchọọ ha ọ kapchọzi ha into ha exercise book and handbag abịazie mama Okeke ịkwụ ọnwa gwụ weta 2,000 gị onye nke a weta 2,000 gị ọ na-aya ya ada ọ na-aya ya ada ọ na-aya ya ada mgbe ọ jeruo ya ada one ma one ịhụ ọ na 100,000 abago ya akpa ọ 50,000 o were wee na si unu na ama nke ọtụzi ọkụ unu na ya nọ ya o nwere ike o megidezie ya atụpụ ya ebe a tụje ya ebe ọzọ ebe ahụ tụji ebe ọzọ onye ọzọ bịazie mee the right thing ha esorozie na ndị ga na-akpọ na ha na-akwụ 2,000 na bill ọ nọfesọ dịrị onye nke a wee bịa ewee bido na-enye ha 10,000 ewee bido na-enye ha 4,000 ama na ụgwọ ha na-akwụ na enweghị ụgwọ ha na-akwụ onweghị ụgwọ ha na-akwụ ha makwa ụfọdụ n'ime ha ma na ochi mana ha gbakọ dịrị ha chipa so ha wee na-eme ya ya bụ ihe niile a bụ ihe na-atapụ akpa EEDC revenue anyị na-eme gịnị a na-agbada ihe onye ọkụ ya mebiziri osisi bịa dozie ọkụ transfọma ha na since ebupụ transfọma edozibeghị ya ihe a ga-eji wee dozi transfọma ahụ ọ bụrụ ego ndị mmadụ na-ezu ego ama ndị iji dozi ya asị dị chere na 1 by 1 edozi nke ndị a edozi nke ndị a onye ọkụ ya wepụrụ bụrụ asị gị chere na a ga-egote material nke a gote nke a wee bịa dozie ya so onye akpịa na-atapụ like that ọ ga na-enwe ego na reserve iji wee na-eme ihe ndị anwa and ọ bụghị sọsọ na ọ na-atapụ anyị akpa ego n'apụ ọ na-emebiri anyị ha deri configure our network ghasasịa the network ọma ndịzi ka o kwesịrị ewere ya mezie transformer overload transformer edozichagoro ndị ori ọkụ ahụ bịazie ha eme ya overload transformer nwere ike emebisiere anyị akụrụngwa a wee sụwa gị na nọrọ na a na-eme ya line atọghị kọ wee nwee return current ebe transformer ebido nwewe problem ihe niile ahụ bụ EEDC achọghị inye anyị ọkụ enwere ike fịkata aka ahụ mebie transformer inugbo anyị asị na transformer na-egbu anyị ị na-ajụ ọgịnị ọ mmadụ mere ihe ahụ ọ nwekwara ụfọdụ ga-abịa sị gị na ọkụ ha every evening ọkụ ha agbadaa na-emezi ọcha tuo at times ọ na-achọ ebe ọ nọrọ ihe n'ihe wee jụọ ya ọ na redio program ọ na-eme n'ụtụtụ mba ọ na-eme n'efifie mba n'efifie n'ụtụtụ ọkụ ha na-adị stable ka ezi ihe o ji eme n'abalị ndị oshi ọkụ ebidogo dị stout abanyego n'ọrụ maka chi ejiwego ndị EEDC anabago onwezi onye ga-apụta bịa si ha onye na-eme ebido konyebe and anaghị ekonye ihu ọkụ bego ọkụ na-enwu ọfụma ịnọ na palọ balance ya na-enene ihe onyonyo ịnọkọta ihuzie cham ọ na-eme mmadụ nọ sọ wee ekonye and eko gidi ekojọ ya o briji ede line
ọ ya bụ na mma nwezi ọkụ that day Hey. mgbe ụfọdụ gbazie low voltage menyu anya ma kpuchie anya a na-akpọ EEDC afa ọ n'ogbe 6 7 ịhụ na ọkụ dịrị onwe step bido somebody somewhere ha ekowego ọkụ anwa anyị ya ka ha ga-ekokide transfọma mebie gị na anyị niile onye ọbụla nọrọ n'afụfụ so ihe ndị omekome a na-eme na netwọk anyị ọ na-agba anyị anya mmiri ọ na-emetụta anyị nke ukwuu a na-ewetara anyị ajọ afa na-ewetakwere field officers anyị ajọ afa maka abịa sị gị na fida manager ma anya na ndị market ụnụ ma anya ọkwa ha bụ ndị ọrụ ya mana ọ bụghị ọnụ sọsọ ha bụ ndị ma anya ndị omekome ji egbe ezu ohi ị ga-asị na sọsọ ndị sekuriti bụ ndị ma ka esi eyi ụzụ egbe ị nwara na ndị omekome kwewe onye ọrụ ụfọdụ na-agbacha egbe so a na-emekwu ya sị gị na enwere ụmụaka na-agụcha injiniarịn enwere electricians in town so ịmasị nọ ndị EEDC ma anya na ọha na-eme ya so ọ bụ ha na ọha na-eme ya jidekene ha ka ịfụ maka na ịfụ onye aha ọ mago n'ihe chere ya maka ịwa na o nwere oge a na-asị abịa na program a na-asị na ụnụ na-achụ mmadụ n'ọrụ ụnụ atụzi na ọ ihe ụnụ bịara ọ maka omume dị otu a anyị fụ ya bụ omume anyị ọ naghị ekwe anyị eji so anyị na-ayọ biko dododo ka ha nye aka out ihe ha na-eme karịrị ịrụcha ụlọ jee nwere ọ bụghị onye ọ na-awa onye pụta mmadụ gwa obodo ewu na-ata ọ bụghị ịrụcha ụlọ ikoro ọkụ maka na poolu eletrik gafere be gị enwere onye nwe ya so ị ga-eje n'ọfịs na-akpa agwa gị otu esi eme anya ị nwee ike filie fọm were mụba ya bụ ọkụ so abịakwa na ebe ndị kọstọmas anyị nọ dịka anyị si wee kwu ọ na-enye mmekwe ha eme gịnị ha ma nwa ọkụ ọ na-emekwe gịnị ọ na-atụfu ego na-atụfu even rape onye ahụ abịa were anya gbachide ọ bụrụ na rape ụfọdụ burglary kidnap even car snatching ihe ndị a niile so anyị na-ayọ ndị ahịa unu hụ ndị na-eme ụdị ha ma ọ bụkwa na iso eme ya na-eme ya enjoy one day ọ bụghọzi ụdị biznes ahụ ọzọzi ịbata ịma mfu jeneretọ gị ịma mfu nke ma nke ọzọ maka na ọ na-akpọbata ndị ori iche na ndị EEDC jụọ ese mgbe ọbụla mmadụ ga-abịa na be gị si gị weta ego ka emelụ gị nke a ya gbaa gị na ntị kem ọ ga-abụkwa ihe a ndị EEDC na-ekwu maka ya na-eje n'ụlọ asị ọ bụrụgodo na m bịara be gị ọ ga kwụọ ụgwọ ọkụ gị ọ bụrụ na ịkwụghị ụgwọ ọkụ gị aka ọtụọ ya ọ bụghị m ka ị ga-enye ya n'aka anyị ada ya n'aka mana ihe a na-emezi kịta ka o wee dịrị gị mfe enwere onye na-ana ego kashia ga-eso mụọ ndị collection agent ga-eso ihu na-ewetakwa n'ego anwa ịfụ ka a ga-eme ya print ya receipt EEDC were nye gị ịma na ọ dị genuine mana ọ ga-iweta ka ya tinye na akpa echi ya bịa ka nye gị receipt aka anyị adịrọ na nke anwa ya bụ onye ọbụla ga-abịa n'ụlọ gwa gị ihe ego gị weta ego weta ego mba jukenese jukenese jee na the nearest EEDC office na ebe ahụ jukenese ọ bụrụkwa na onye EEDC na-eme ihe a maka na sọsọ onwe anyị kwọ nwa n'azụ ama ngọrọ nwa ọkwụ n'azụ maka o nwere ike so ọ bụrụkwa na staafụ anyị na-eme ya gbaa mbọ nweta afọ onye anwa ifiri obi dị m mma maka ihe ejizi fon eme karịrị ị na-eme ihe ahụ nwa ha na-esetego gị ịma ngọnarị ya ụdị ihe ahụ bụ ihe anyị chọrọ anyị fụ ha ya ozugbo anyị enye onye ahụ ọnọdụ kwesịrị anọ na ya bụ omume o mere ya bụ ihe a bụ ịyọ ndị ọrụ anyị ndị ahịa anyị biko gbanarị na ndị omekome agụụ karịrị ndị ọrụ fake EEDC staff and officers na-apụta here and there ndị agụụ karịrị ọ bụghịkwa sọ EEDC other service oriented organizations enwechakwara ndị ga na-eje azara afa ha ka e were megene ekwentị a ga-akpọ na ụgbọ na afụ ndị ekwentị ahụ a ga-akpọ ma ọ bụrụ na ịfụ ndị awụ ịfụ ha ịkpọtụrụ anyị n'akara ya ọ na ị chọrọ ịjụ ese ka ị mara ma onye abịara anaghị ego ọ bụkwa eziokwu kpọtụrụ anyị n'akara 084-700-100 customer care line anyị 084-700-100 ma ọ bụ na ị kpọrọ ha biko na onye dị otu a bịara be gị na-ekwu ụdị ha ọ bụ eziokwu ka ọ bụ asị ka ka m kwesịrị isi wee mee ya akọọ ya omege ọzọ dịka ibie bụ na maka ndị ji anya ụgwọ ọkụ o nwere kemgbe ahụ gara aga ahụ n'eri gara aga kemgbe last year wee gaba enwere atụmatụ anyị na-akpọ
one-time arrear settlement scheme. Ihe isi ike akarị, o nwere ndị anaghị amụzi ọkụ, communities, estates, ndị ogbe bụ ọkụ, build communities, even individuals, residential homes, commercial centers ada amụzi ọkụ. Ọ maka gịnị? Ha ji ụgwọ ọkụ aka ọtụọ ya, a wee nechaa anya, management EEDC wee nechaa anya wee gbaa izu wee sị ka ọ bụrụ ebe ha si enyekwa aka, giving back to the society, na ndị niile ji ụgwọ residential and commercial customers anyị na a ga-eme ihe a na bonanza, ewepụrụ ha 30% n'ego ọbụla ji, abịazie kwụọ 70% nke ọzọ n'ofu nkwụ akwụọ ya. Ụfọdụ wee na-asị na ofu nkwụ anụnwa ama mkpe ha omume na ya bụ atụmatụ na ha laikere ọkachasị ndị ji nnukwu ego na eme akwụ July na promo akwụsịbụjide 100,000 ịbịakwuo 100,000 gị, ijide 30,000 ịbịakwuo 30,000 gị, onweghịzi diskaụntụ nọ n'ime ya. Ya bụ otu a ka ọha anyị n'ọnụ wee na-asị ndị ahịa anyị ndeewo nọ. Ọ dị mma, abụ olu Patience Ezeagụkọ n'usoro n'Igbo, mana ihe na-atọkasị ụtọ na-abịa otu a bụ na ha na-echegoro ka ọ ga-esi wee dịrị ndị ahịa ha mfe n'ihe niile. Na-anụgo na ugbu a na mita ya bụ igbe na-agụ ọkụ ị na-eme na ọ bụzi n'efu, na nke sị ga-eweta ego ugbu a adịghịzi ya, na ị nwere ike iji ugbu a gị wagbughe ụlọ maọbụ na ịchọrọ nke gị ije ebe na ụlọ ọrụ ha ebunye gị nke gị, agwa gị usoro ị ga-eji wee weta nke gị n'efu. Ọzọ kachasị nke ndị ji ụgwọ ji nnukwute ego maọbụ obere ego na a na-ebepụ ihe dịka ike ihe ebepụrụ gị oke 30 n'ime ya, iwee wee kwụọ nke fọrọ n'iji maatụ ndị ji 100,000 enwere ike ihe ị ga na-akwụzi bụ 70, kwụọ ya. Ọ bụrụ na ị were ya ozigbo ịkwụọ ya tupu ọ na-elu na mkpụrụ ụbọchị 31 ọnwa na-abịa abịa. Ọ bụrụ na imeghe ya, ị maghị na ị ga-akwụchazi ụgwọ niile iji. Nke a sokwa na ndị obodo dị iche iche nke ọ na-akpọ nke a bụ ohere ọtụtụ n'ime ha na-abịa. Ụfọdụ asị na ha ma mkpu April ahụ anyị mere ndị bịara gosiri mmasị karịrị ekere ha, ha sị na ọ bụghị once na ugboro 3 ugboro 4, asị ha nsogbu adịghị, unu kwụbụ ya sofan unu kwụchara ya tupu Julaị agba 31st, unu ka ga-enweta that discount. Mana ọ bụrụ na onye ahụ akwụchaghị ya, otu họzi na discount anyị na-ekwu okwu ya bụ ha na-abịa for bulk communities ma individual customers for ha. Ọ dị ma ọzọ dị ka ibe ya bụ ọ bụrụ na ewe ndị na-abịa n'uhuruchi maọbụ oge ọbụla na-atọrọ gị asị na ha sikwa ebe a sikwa ebe a udo oge ya, enyekwana mmadụ ego ka e mere gị ọrụ gị ọkụ maọbụ ihe ndị ọzọ ndị si ji afa ndị EEDC eme mpụ. Ọ ya ka a na-ekwu na ọ karịrị akarị, ga-ejekwana ha ịchọọ ime ihe ọbụla jee n'ụlọ ọrụ ha maọbụ ịfụ ha udo oge ya na ndị a bụ EEDC. A ga-egbu ihe ịrụba ama na aka ebe ha ga-eso bịa n'igwe na oburu ofu isi n'azụ, oburu ofu akpawanụ maọbụ ka onye ofu ihe wa n'onu sị gị ya ji bụkwara nwanne onye we EEDC maọbụ onye isi EEDC ọkwa ashọkwa nkapụ. Mana ọ bụrụ onye EEDC bụ onye bịara na-ana gị ego ahụ and o doro gị anya n'ọwayo ka ọ na-achọ ime gị ka o were ya bụ ego tinye n'akpa. Ọ bụrụ na ị chọghị ịbịa rịpọtụ ọnya n'ọfịs ka a ghara ịsị fụ iru gị anya ma na ọ gị bịa rịpọtụ ọnya, o nwere ihe anyị na-akpọ whistle blowing line. Itipu mkpu zipụ oku ebe anwa. The line bụ 08146026678. Ọzọ 08146026678. Ịkpọọ ha, zụnye ha oshi ụka, gwa ha na-ekwe onye dị otu a, hapụziere ha otu ihe aga ha. Na nke nkechịkọtazi okwu ọnụ efe adọrọzi nara oku ka anyị pechibe Amazing Grace ezugo ga-asịzigo. Ndeewo nọ ndị ahịa anyị na-ekene ụnụ. Anyị abagidego atụmatụ anyị na-akpọ cash drive. Ndị isi anyị niile nọcha na ogbe dị iche iche within the franchise area achụ ya bụ nta ego, amarakwana ka esi enye ọkụ a na-abịa n'ogbe ha ebidogo. Mana Satọde nwanne echi onye ọbụla ị ga na-ahụ fesi daha afụzi n'ogbe gị na-achọ maketa anyị dị ha. Anyị niile bụ ndị ọrụ EEDC ka anyị bịa n'ogbe gị, ndị na-akwụ anyị ụgwọ ọkụ anyị ekene ha
si ha jisie ike ndị adịghị akwụ anyị marakwana ihe mere ha ji eji anyị ụgwọ mana ị na-amụ ọgụ ị chọghị ịkwụ ụgwọ ndị nwekwere n'issues anyị amara ka esi enebanye ya anya wee hụ na obi dị ha mma ndewonu. Ọ dị ma ọ bụ olu Patience Ezeagụ nke si na ngalaba mgbasa ozi EEDC ka nụsoro ọnụ ya ata na akịjezi mara ihe dị mma mee ya ịchọọ ihe ime ihe ọbụla jee n'ụlọ ọrụ ha gbaa mbọ gbasie mbọ ike fụ na ọ bụ onye EEDC ka gị na ha na-akpara ụgbọ. Abụ m Chizzy ka ọ dị nụ.